Kedu ife na-enye ya obi aṅụrị? Ife na-enye m obi aṅụrị bụ ifu na mmadụ nweta ife ọ chọrọ n'ụwa na ọ na-eme ife ọ chọrọ ime na-emeta ya ọfụma. Onwe ife ga-emekata ka mmadụ na-eme ife na-ata m. So ịmata na ife mmadụ chọrọ ime bụ ife ọ na-eme na-enwe aṅụrị na ya, ọ ife na-enye m obi aṅụrị. Onye ebe ka ịbụ? Ahụ m onye Ụmụ Ojii, onye Anambra State Idemili North Local Government Area. Ndị Igbo na-asị na O nwere efe ndị be anyị na-asị, ha sị na otu aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Ife ọ pụtawo na ife ị ga-eme nwoke ị ga-eme, ọ bụ na ịma mmenwe ife, a sịkwana ka igbu onwe gị ma ọ chọọ onye ị ga-egbu ka ị meta ya. So that's it. daalụ.